Na ofu nwaanyị sị na ya ga-atụ ya n'alụ nsị maka na ya kwelie nkwa na ya ga-anụ ya. Ọ sị m, nne, na o nwekwe mgbe a ji wee kwe this girl nkwa na ya ga-anụ ya. Ịghọtago na ihe menụ bụ na ọ na-abụ ya na ya na-abụ n'ọlụ okpe agwa ụfọdụ, ya sị ya, ọ bụ na nnụba gị, ihe a ka ị ga-eme. Ama m na nghọta ebe ọ na-eje, na ọ bụ na nnụba gị, ụdị nri a ka ị ga-esili m, ọ bụ na nnụba gị, etu a ka ị ga-esi wee mee, ọ bụ na nnụba gị, etu a ka ị ga-esi wee mee. The girl wee chezie na ya sị na ya ga-anụ ya, na o kwekwe mgbe ya ji wee sị na ya ga-anụ ya, na ọ just ihe a ka a na-agwa ya. Ịghọta na o kwere mgbe a ji sị ya, nne, m ga-anụ gị, ọ Ogechukwu, na m ga-anụ gị nọọ. Ịgbagolo ụgwọ agwa ọ ga-akpa anya, sị ya, ọ bụrụ na ya nụba gị, ọ ihe a ka ị ga-eme. Eo, ụfọdụ ụmụ nwaanyị a, unu nwere obele uche, unu nwere obele uche. Ọkwa ị nwere ihe a this guy na-ekwu na ọ na-eme every time, si ya na ọ nọ na ọnya, sị ya nwunye odogwu, ya sị ya nwunye odogwu, ọnya sị nwaanyị nwunye odogwu, o gosi na ya sị na ya ga-anụ ya. Eo, ụmụ nwaanyị a, Chukwu meelu unu ebele. Mmadụ sị gị nwunye odogwu, ọ sịbekwe gị na ọ ga-anụ gị o. Mmadụ sị gị, ọ bụrụ na nnụba gị, ọ ihe a ka ị ga-eme, ọ sịgo gị na ọ ga-anụ gị o. Hai, mana ụmụ nwoke, eo, ihe a bụ nnọọ ihe a bụ nnọọ usoro eji awa ụmụ nwaanyị a na-amachara ife ọfụma n'anị. Ọ ihe ga-akpọ unu, yes, ị nwere obele uche. Nwoke sị gị, ọ bụrụ na ndụba gị, ihe a ka ị ga-eme, ọ nwunye odogwu na-ekwedu nwunye odogwu a, ọkwa na nwunye odogwu, ọ sịbekwe gị na ọ ga-anụ gị o. Ọ sịbe gị na ọ ga-anụ gị. Make sure na o delie black and white, "Will you marry me?" Ị ga-anụ m? Isi yes ma isi no. Ọ bụrụ mmadụ kpọọ gị nwunye odogwu, ọ nwunye ihe anụnwa, mana ịgwa gị eziokwu, amakwa m o. I'm just saying that na ọ bụrụ m, ị na-akpọ m nwunye odogwu without emepeghị ọnụ sị m na ị chọrọ ịnụ m, I will consider that as na ịsị na ị ga-anụ m. Isi m, ọ bụrụ na nnụba gị, ee, ihe a ka ị ga-eme, njọ nsị gị mgbe ị nụbalụ m anya amalụ. Ịghọtago? Nwaanyị kwesịrị inwe uche, maka na agwa gị ihe a, ibulu onwe gị dọbalị ya, ị nwee ike yebekwa ụkwụ mụọ nwa, maka na ọ sị ee na-echenu na echiche. Ọ kpọọ gị nwunye odogwu, ịnalụ ịmalalụ ụla abalị, ị na-eche love love kwa ma ọ sị na ọ ga-anụ m. Chukwu meelụ gị ebele. Ngwa, na ị na-ajụjụ nwoke na-ajụ na na nnụba gị, ife a ka ị ga-eme, ominire na ọ sị na ọnụbago gị o, ominire na ọ sị na ya ga-anụ gị, ominire na ịbụ nwunye odogwu. No, ị na-anụ ebe m na-eje? Na na-eche echiche very well, na-eche echiche very well. Mmadụ gwa gị okwu, ị digest anya very well, wepụ gbakọọ wee mara ife onye afụ na-ekwu, maka na onye jide na wee pịtọba ọnụ ikpegodi ya na-alọ nsị nwere mgbe o ji sị gị na ọ ga-anụ gị. N'echiche nke m, mụnwa amụrọkwa, but ife a bụ open discussion. So kedu ife ilu ọ dụghị ka nwoke si nwaanyị kpọọ nwaanyị nwunye odogwu na ọsịgo na ọ ga-anụ ya? Ọ dụghị ka nwoke si nwaanyị na ọ bụrụ na nnụba gị, ife a ka ị ga-eme, na ọsịgo nwaanyị na ọ ga-anụ ya? O ji akwa asa arụ mara onwe ya. Gụsịkwanụ ka ọra m n'ọnụ o, mana unu eji n'ife nkwu wee jọji ee onwe ife inwe eme gịnị tinye. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.